Golden. Ogo, Afudi Bafo Efraya. Ogo. Maula. Where's the walk, Kaka? Where's the walk, Kaka? Who does want to do?
Isi gbakọtọ gboo dada Mount Chukwu sọọ mụ Nna
Agora vamos cá. Holy. Soro na yegu. Agweze egwu. Egwu. Mmanwụ na mmanwụ. Ha? T-boy.
Chiboy. Video. Honestly, boy. Honestly. Chiboy. Ina bomo, ina bomo. Overcome.
People watching. I mean, on your phone, my phone, got phone. Action, capture. Let I beg. If you come, you can help me. I beg. If you come, my way. Hey, chale. Wife abusa. Sini la ye wi abusa ya. If I want to
mmanwụ mmanwụ na mmanwụ mmanwụ na mmanwụ egwu atọ agwụ eze nwa ọkaka agwụ udo siri bụ nwaanyị de sonye na ya egwu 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 egwu na ala igwe sonye na ya egwu ọ gwara ya bụ ụsọ ya bụ egwu ọkụ ya bụ ụsọ ya mmanwụ na mmanwụ ka mpịachi atụ udo siri mmanwụ na mmanwụ udo siri Igbo udo siri Igbo nwaanyị ude udo siri Igbo nwaanyị ude udo siri Igbo nwaanyị ude agwụ eze nwa ọkaka agwụ eze nwa ọkaka agwụ eze nwa ọkaka mmanwụ na-eti onwe ya agwụ eze nwa ọkaka Adrisa agbago nke Krismas nke afọ isi ya egwu ọgwụ ọ ga-adịkwarịra mma tupu mgbe onye gwa na nke anya anyị jere eme atụtụ ego anya ụlọ akwụkwọ nke mmanwụ na mmanwụ iru ga aka Oseku ego dị mma ụmụnne gị na-akpọ ya ọka emecha ga anọ ya Obinna na ya agwụ enu egwu